Ngwana ya jide apịkwa n'aka. Bịa nso n'afọ m. Apị n'aka bịa. Igbo bụ Igbo ndị ọma njem ọnụ. Asị m nke onye chi ya zere. Maka na ọ bịa m n'uche kwuo n'ọnụ. Ebe a nnọkọ ọ nọ wee bịa m n'uche. O nwere oyibo a na-asụ asị na sanitation is not love. Afọ m ndị niile post m. Ebelivụlọ m na mmadụ post oyi ọ bụrụ na ịlọ ọgụ onye ahụ. O nwere ka m si eme. Inwe ike inye m ihe mmasị thank you. Mana n'obi m agụgo m ya. Inwe ike imelụ m ihe taa. Mfu ya echi mma atụpụrụ gị ọnụ. Next year nsi thank you. I appreciate m onye ọbụla. Ọ bịa dịzịa ka nwaanyị mfụ ka nka si wee appreciate mba ọbụla the woman. No na the woman meli ihe tụrụ m n'anya mụnwa dịzịa surprise. Ịghọtago the woman mee ihe tụrụ m egwu. Nwaanyị agwa m okwu a na-agwa mmadụ in 1 hour. Ọ gwa m ya seconds. Mana anụrụ m ihe nwaanyị ahụ kwuru n'oge mpụ ka nụ ihe niile nwaanyị ahụ kwuru. Before my birthday, after I post video, one of my son na-aza tendency. Ọ nọ na Lagos na Ladipo, Chisomu. Nwa mmachi emele na-ere bread na Paul Johnson. Onye ezi na ifite agụ ata. Ọkpọ m si m Zeus na ya na-egokwa moto. Na ihe eji ego abụ na ndata na my birthday wee mee project. Nsi eke ya ihe eji ame. Ọ sị na ihe eji agbapuo mmiri. Nsi oke ebe ọ bụ na ego birthday m bụ mmiri ka ihe eji gbapuo ya na any state ọbụla. Ngwa si wele akaụntụ nọmba anwa nyezie ya daide m birthday ka emepe akaụntụ nọmba m. Ngwalezie sim kaadị m nye ya. That woman gwa m ego one m na-enweta na my birthday. Si m na oyi ego moto anwa nchi iko. O nwezi ihe okwu bịazie ịmago bịa kụnwụsịa m arụ. Ọ bụla ya nwa goda moto. She's not the one that buy the moto. Ịghọta. So birthday m anwe ka ọ dị but to cut everything short is that na enyego m ihe kali moto. And unu mere ya ọ dị possible. Ana m ekene unu na mmadụ ka eji aga. I appreciate. Thank you very much. Ebe ọ bụla ị nọ post omu, o nwere ike mama comment na mama like. Also Chukwu maka obi onye ọbụla dị. No the woman mee ihe tụrụ m n'anya. And the ego na ọ gwa m ka m weta. Thank you senior brother. So ọ ya melu nji wee bịa. Wee weta mmanya. Si na ọka mụ na unu nwụkọlịa mmanya anụnwa. Maka na mmiri ka eji rụọ mmanya. Ndị mmiri bụ nnukwu ife na ala Igbo. Si na onye wetelu mmanya. Ọ bụ na ebulọ Zeus family. Chọrọ m ka nna nwe mmanya bụ ndụ ka anyị na-agba. Asị m Chukwu gozikwa unu. Chukwu mekwala ihe unu bụ n'obi na-abụlọ njọ. Mụtakwanụ nwoke mụta nwaanyị. Lụkwanụ họteelụ, lụọ n'ụlọ ọgwụ, lụọ n'ihe niile a na-alụ alụ n'ụwa ebe ọ bụla isi wee na-asọpọtụ m. Nke a ka ihe eji wee malụ ka obi m dị. Ogologo ndụ na-arụ isi ike. Ọ ya bụ ọfọ nna agọla unu. Wee na-asị ndị anyị bịakwanụ ṅụọnụ mmanya n'ide mmiri bịakwa nwụọ. Anyị Igbo niile nwụọ, anyị Naijiria bịa ṅụọnụ mmanya. Zeus family ebe ọ bụla ị nọ wee na-efolo m. Asị m ya gazie elu gị. Ya baalụ gị. Ya bakwalụ nwoke baalụ nwaanyị. Amarọ m ka m na-esi kene unu. Amarọ m onye ọbụla ma mma na-adị m asị asị. Amarọ ọ bụrụ ya golu dị ọbụla dị woman godi moto. Mana dị woman sị m na ọ makwa na m ada anụ efe o. And na ọ ma na m ada anụ ife a bụ ka m yala ije godi moto. Na my birthday enwetara m ihe kali moto. Gịnị bụkwa na ego bụ akwụkwọ esere onye nwụrụ anwụ. Enwetara m ndụ. Nsi ọ bụ na mma na nke inye nwaanyị a 1 million naira. Amarọ m ụwa dị owu. Bịanụ ka anyị ṅụọ ọnụ mmanya. N'ọnụ ka m gotelu mmanya. Ọnwa nwoke ka m ga-ekwụrụ ụgwọ akwụkwọ. Mpịa nsi abịa ma emu vidio. Maka na okwu na-abịa abịa nwee ike m pụọ nchefuo ihe nchọ ikwu. So na ọbịa m na-arụ kịta. Adịgo m oke. Ịmala ese vidio. Ngwa kenelo Zeus family. Lobakwa ya ama o. Is a star boy. Ajụna m ka o yesi mee mana mgbe dị n'iri ya si na Zeus bụkwa na nwa bụ star boy. Amala m ka o yesi mee mana ọ ga-eme. And Chukwu kwuru na ọ ga-eme edego ụwa.
ịma mgbochili ya lapụ onye ọ dị ekwe asa arụ maka ụmụ m ndị a sị na-achịbago fa n'ụgwọ akwụkwọ ya mee njibịa mana taa public holidays ebe m mesigo obe ide ka m kwọọlụ na ụmụ m ụgwọ akwụkwọ nna ahụ isi na nkene unu ma ndị sendịla ego na-akpọrọ m na-enene fonu m bi ya good news na-abịa mana ọ bụrụ kịta ka m ma akọwala unu in details nwetara ya my senior brother ọ sị m ọ na ịmalụ nwaanyị a amalụ m nwaanyị a azin ifele na-eme m ịkọ ihe nwaanyị a kwuru maka abụ m nwa otu unu nwee ike ị na-afịa taa ihe adịrọ possible n'ihe abara nji mana ọ mere m n'anya ihe niile dị na Baịbụl bụ eziokwu. Chukwu dị. Thank you very much. Kenelo Zeus ọ na-efelụfe aka kwuo okwu mụrụ ebe nsi mụta nka ọ sị ọbụla sa ndị si Zeus family na nna ekele ngwa nwubilu ụfọdụ asị na ị na-enye obele nwa akụghọ ndị kacha maa nwa ya na mmanya ndụ test ya ya aṅụkwa ajọ mmanya ka isi runye erunye ọ gịnị cheers to the greatest ma ọ bụrụ ndị slow Igbo peace and love it can only get better je tinye ya na moto brother thank you.